Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na ya ga-eme ihe ya ga-eme mebisecha elu n'ala na ya chọrọ ịnyụshi na marriage ya gbakasa ya gbaa ya jaja. M jụrụ esi nne m ya sị ọ marriage nke esi ga-anyụshi n'elu ya sị m nwaanyị mba nnọọ na ya ga-agba marriage ya gbajaa ya na family ya lụrụ di na ya ga-emeki sure na di ya mejusara ya oyi na ọhụghị ọ ga-ahụ ihu pụta eji. M sị gwa m ihe ọ wee lee ihe ọ before gị na-emebi ihe gwa m ihe ọ ya sị m na ya alụọla di nwaanyị mba nnọọ na ya na di ya nọrọ 3 years ya atọdoghị ime enwedị ihe na-aza ushi ịtụ ime ma ọ fọzikwa ịmụ nwa. Ya gwa di ya sị ngwa ka ha gaa chọwa solution na nke a karịala na ọ dịbe late ka atara ikwu ka ha gaa gbagharịwa chọwa ewu ojii mgbe chi na-ejibe. Di ya sị na ya ga-agbagharịa ga-eche eke ma enwere ihe dị wrong with her na ọ bụrụ ma ya onwe ke na mgbe ya na-eme ya na ya na-alụbe previous relationships ya na enwe nwa agbọghọ ya na-emere ihe ya na-atụghị ime na-eshiri ihe ime ya elewe di ya sị o ha akwana ishi ime ya sị ụmụ agbọghọ akwana ishiri ime ndị gị nyegacha ha ego ha ji eshi gị ime ya sị before nkọ ya sị na ọ ga-awụ n'ebe the problem shi. Di ya gwa na ọwụghị ebe problem shi na ya chọkwa ịbịa ya eme ihe ọ na-abịa dịrị ya religious ebe a na ọwụghị ebe problem shi na ya na-ahụta na problem na o shi n'aka ya nwa. Ibido bụrụ onwe gbagharịwa ebe niile ya gara sị na enwe ihe dị wrong ya enweghị fibroid nwa mba nnọọ ya eshibeghị ime mbọ na enwekwanụ ọgwụ dị ike ya ṅụrụ na before na ọnụkwa na lineage nọ ihe niile wụ ụmụnne ndị ka etoro bụ yuzoluzi 3 of them enwe kekọrọ akụkọ tụrụ nwa that very first month ha lụrụ di the next month ka ọzọ ha lụrụ ime na enweghị any record of ihe gbasara nwa na ishiri nwaanyị ike na family ya eshi. Obi ya na-akụ kpakakpaka na ọ bụ ihe a di ya emege kwa na ishi ụmụ agbọghọ ime and ọwa ego ka eji eshi gị na okekwe na Chineke achọrọ ịgba punishment ka ya gbarịgide gbarịa enweghị any problem. Ya gwawa di ya si ya hụbeghị ebe di na nwaanyị na-achọ nwa ọ wụrụ otu onye ga na-agbarị a ga-elele onwe ile ma ya wụ the fault achọ solution na ya hụbeghị ụdịrị ihe ahụ mbụ na ọ nwere ike na-ele anya na ya dị oke na ya tụgo ụmụ ụgbọ obi ya ime mgbe na ọlụbeghị emechaa wụrụ ya nwa wụ the fault. Di ya si ya gwacha na enweghị ga-eme ka ya enweghị time ahụ ịbịa koziwe nkozi na ọwụ na enwe ihe dị wrong with her na ya ekwuo na the next thing na ya sọ nne di ya na ọ wụta ha na-eshebido na ya gakwa gagachiri awụrụ ya ebe ya ghọrọ ahụ. Ya sị mba na this guy not smart ya nọrọ nga chere result ke last one ya gara na one hospital like that result apụta ga ewute result kpokọlatacha result niile dropụra di si elekwe proof that na ya dị okay na ọwụ na ọ gaghị akpọ onwe ya gaa ụlọ ọgwụ ka a mara ihe dị wrong. In fact na ya na ya abụọ ga-akọkọta enwe ihe a na-ekwu dọkịta gwa ha na n'ihu na ọ consider marriage na over because ya achọghị ịbịa bịa ebu problem ya na-amaghị isi na ọ dị ya dị okay na ihe ọkọ gara na ọwụ ọnụ ka o ji ekwu gị na enweghị proof na ya nwa ji proof lekwe present one na ya dị okay na o weta proof gosi na ya onwe na ọ dị okay hapụ ị na-eji ọ na-akọ ihe o mere mgbe o mere ọ ya ka dị eso okay in that case ka ha gakwa ka o ji anya hụ ya ka ha gawara ụlọ ọgwụ rute nwaanyị mba nnọọ echeki eji ya wụ na mmiri mgba dị ya agbagoda na di ya agaghị atụwali nwaanyị ime ehujie n'akwa ya begebege di ya na-akọnsole si ebe wepụrụ na ya manụhụ na enweghị idea ya na-agwa di so ya na-agbarị na-atụfushi ego medicine na ọgwụ ha problem while lawyer one with the fault. Di ya ebidoro rịọwe bingo onye ya hụrụ n'anya ya ole na ihe ya ga-eme ya gbagharị abịa lewe ọgwụ niile rekọmendịrị ya ṅụcha na ogwe ihe niile asị eme ya emecha anya na ogwe ya na di ya bịa chọwa solution. Ya gwawa di ya so ka ma ga-anọrọ na-agbagharị anaghị treatment aṅụghị ọgwụ anweghị a na-aṅụta ọ wee mee ka time a na-aga na why not ya nwee gwa nwanne ya nwoke ka o donetere ha mmiri mgba ka ya na ya abụọ were ga-eme IVF ebe ọwụ nwanne ya nwoke just to maintain his bloodline. Di ya gwawa sị na nwanne ya nwoke younger brother na ọ dị arrogant na o nwere ike were eko ya n'ọnụ n'echi one way or the other na o nwere ike iji ya mee ka ekwughị ụmụaka anọ na ọ ya nwa donetere na ọ mmiri mgba ya ka ejiri kpọọ ụmụ ya na ya achọ ihe ya na ihe ga-eme ya echi ya na-efili achọta ya ga-esi ewepụ ndụ nwanne ya nwoke na ya achọghị na kama otu ahụ ka a ga-eyi uzu oke onye ọzọ. Ya gwa di ya sị no
na oyi ụzọ oke onye ọzọ dị ịhụnanya agaghị anọ ebe ahụ, na ọ ga-ahụta nwa ahụ na ọwa ọbara ya, na ya hapụrụ ya okwu niile, na ọnwụ na ọ ga-egere ya ntị n'olu ya, ka eji aka hazie this situation. Di ya sị lee na ụdị ọ ga-eji ahazie ya, gwa ya sọ ọ gwagodo nwanne ya nwoke ka o kwere first bịa donate ara ha deten, na ọnwụ na o donate ya na ya ga-agwa dọkịta ka e frizie ya, gwazie nwanne nwoke na etili na o felụọla. After 4 or 5 months he bidozie the process. By then ọ gwazie nwanne ya nwoke na enwere ọgwụ dọkịta recommended ya, na ya the dọkịta agba na ọgwụ ahụ na o si ala bekee bute, na ọchị inyere ya aka, na o nyere ya aka na ịzụ ọgwụ ahụ, na ọgwụ ahụ na ọ dị ezigbo ọnụ, na ihe na-azụ ụkwụ otu ya ji agba otu ọnụ injection ọgwụ ahụ na 300,000 and na edere na ya ga-agba 18, na ọchị inyere ya aka na ọwa ego ka ọ ga-enye ya, na asị ya gbachaa dị ọgwụ na ọ ga-eboost mmiri mgba ya, ya enwe ike ewere ka ya nwee ike tọọ nwunye ya ime. Ihe ya gwara di elewe is wonderful na ihe na ọ gwakwara na ọ ga-ewepụga nwanne ya ihu kpamkpam na ọwụhụ ya nwa ya gwa ya sị na ya kwa gwara sọ hapụrụ ya okwu na ya ga-ahazi the matter otu ọ ga-abara ha uru. Ya so oke di ya gwa ya so oke in that case ka ya ga-akpọ nwanne ya nwoke gwa na ya bụ ọ chọrọ ịhụ onye ka ọ gara aga mitie nwanne ya nwoke agwawa di elewe nwanne ya nwoke anya tụrụ ya si na mgbe ụfọdụ na dịsị na-efelu akwụcha ụgwọ ihe niile ọ na-efelu kwa, na why not ya nyere ya aka naturally. Ọ sị di ya ihe ewe iwe, ọ jụọ nwanne ya nwoke sọ ọragabụ nwunye anya na ele ihe eji n'ide ihe ọ na-akwụ ihe ọ na-aga akwụ ụgwọ, enwe ihe ọ ga-ewe na ọ na-efelu akwa ego ya felu, na ele ihe ọ ga-eji asọjestịrị ya ere nwunye ya elu, na onwe ya respect na uru ule mgbe o bidoro elewe nwunye ya anya. Nwanne nwoke si ya dị sorry na ya just save ya the money, na nsogbu anọ na mgbe ọbụla ihe nidiri ka ga-edonate ya ga-edonate ya, na enwe ihe nọ dị ya na after na ọhịa na awega na condom aga flush sometimes ha chigbu ya na nwanne nwoke ha chigbu ya n'ọchị ọsụcha dị sorry na ya dị sorry efili na ya help gị. Onye ka he bidoro the process aga ụlọ ọgwụ ya na di meet a doctor ga-emeditate kwụcha price and everything. Di ejizon ya gwazie doctor this idea na ya wetara ya na ya bọpụrụ n'ime ụlọ, gwazie doctor silekwe na ya ga-achọ ka nwanne nwoke bịa donate ya this thing, mana ya achọghị use as at that time, ya achọghị inye nwanne nwoke impression na truly na mmiri mgba ya rụrụ ọrụ, na o donate ya na mgbe ya na nwunye ga-eyuzi ya no 5 months, na ya na just need ka o freeze ya ruo mgbe ha ga-eyuzi ya. Doctor's good no wonder na ya ghọtara ihe ọ chọrọ iplay na that thing na ọ dịkwa mma, na idea ahụ na ọ dị mma to avoid mmadụ ịbịa elewe nwa anya na ọgwụ nwa or something. Di ya kpọọ nwanne nwoke na discuss ọla with doctor, ngwa nwanne nwoke awụchasịa donate ya deten ewere ga freeze amekwa kpọsọ ha fa as yes na on the process. Oya ka after 1 month nwanne nwoke akpọwa di sa fa na anọkwa ihe ọ na-agakwa ya si yes na ọ na-aga. Ruo otu ụbọchị ya na di ya tọọ ilulu otu ya ga-eche nye nwanne di ya news that na o felụọla. Nwaanyị mba nọ mza ọ sị ya na di ya na-ewere ihe eme ihe egwuregwu na-eme ewere eme ihe ọchị. Ruo one Sunday ya na-eme ka ebega akwa, di ya kpọọ younger brother na phone bewe sị na ihe anọ ntara na o felụọla, na o kwukwere ekwu na ihe anọ ntara na o felụọla na nwunye na-achọ ikpogbu onwe ya. Nwanne di ya sị na onye phone ebure phone nye ya gbawa sị na ahụhụ niile ya tara na ọgwụ niile agbachara ya na ihe a na o felụgo gwa ya ebewe nwanne di ahụ si ebezina na ya ebewere na ihe ọ ga-ebere akwa na what is there na ọ sọkwatacha ha chetara ya ọzọ na ya ga-abịakọta bịa donate gwara ha na mgbe ụfọdụ kembụ na efelu ka abụọ awọkọ ya na-ebe ihe advice onye ga ya na di ya nkwanụ nwanne ya nwoke. Emechaa gbanyọ phone ya na di ya ya na di ya chia kọtọ aka si n'obi ya na o felụọla or something. Ya na di ya were eme ihe ahụ situation a mere ihe egwuregwu. Di ya nọrọ nga kpeghachi ha nwanne ya nwoke sie need help ya na ọ ga-asị na ya nye nwenye nsogbu. Nwanne nwoke asọ gịnị? Nwanne nwoke di ya gwawa nwanne ya nwoke that's actually na ihe a fedụrụ na enwere advice doctor nyere ya na enwere ọgwụ ọ ga-ebubata ya ga-atụrụ emere ya order from India, na ofu ọgwụ ahụ na a na-ere ya 400,000 na one injection na a na-ere ya 400,000. Ya ga-agba ya 18 na each one wo 400,000. Na ihe ọma na enyemaka ya ga-enyere ya ga-achajizi ya ego a ga-eji medicine n'ihi na ya emebuole ofelu ego ahụ adịghị refundable. Na ihe ọma ya ga-emere na ọwụ na ọ ga-azụli ọgwụ ahụ ofu one injection 400,000 18 pieces ka ọ ga-agba na ọ gbaghala na ọ ga-eboost ihe ya mmiri mgba ya
na o needizi ịbịa n'ụlọ ọgwụ na ya nwa ga-atụzi nwunye ya ime naturally na ihe niidiri nọ support na ọgodo otu ọnụ injection ọwa ọnụ abụọ ka ọ ga-azili ike ka ya gbarịwa chọta ya ga-eme zuzuo the injection. Nwanne ya nwoke si eji ụdịka ego ahụ nakwa ọ bịachakwala back to ihe na ya gwara ka eme ihe ka e nyere ya aka naturally na ihe nwanne na-enwe onye na-aga ebughachi echi na ya onwe ga-alụkwa nwaanyị echi na-enwe ihe nọ dị na mmadụ na-emere nwanne na biznes ya sheki gị ịbịa bịa wepụtawa ụdịka ego ahụ ịnụkwa 400 times 18 o wego ole makwa ihe ọkpọga ahụ ds na ọhịa ihe na-ediri na ọhịa chọrọ ime ya chọrọ iji aka ya tọọ nwunye ya ime na ọnwụ na ọ ga-enyere aka na o nyere ya aka site n'inye ya ego. Nwanne di ya sị na-eji ụdịka ego a biko na ya ejighị ụdịka ego ahụ ya soke di ya gwa oke nsogbu anọ ka ya sọtọ n'onwe ọ nọtọ okpo ya si ya hafa ya si yes na ya si otu a ka ọ na-akpọ every week si ya agbaala every week si ya agbaala eme si ya agbaala na ofu mkpụrụ ofu injection 1 week ofu 1 week every week ọkpọkwa na ya si yes nye ya agbaala. Otu a ka ọ kpọgara di ya na-enyekwara information ya agbaala ọ na-ajesa alaeze oke ochie nwetagezi ego ya si na Chineke. Nwanne di ya si ya dị sorry na ọnwụ na ọ dịra ya izi ọ na-eji the money na agara release. Nwanne di ya si nwanne nwoke no problem ọ gwawa nwanne ya nwoke so ọkwa na obi ga-ego na o megekwe sure na o mege plan otu oshi akwụ ụgwọ ahụ to avoid the disgrace. Here what advice nwanne di younger brother di enye di ya si nsogbu anọ na otu a Chineke nna were gị ọnọdụ emecha ihe ahụ kpọpụ ya ihu ihe buru n'obi kpamkpam dat na ihe ahụ o donetiri na etiri na ofe elola na ya na di ya sọtụziri onwe ha ọ ya ka ha gaziri ụlọ ọgwụ gwa dọkịta so ngwa na ha adịla redi ya na dọkịta ekwuo Chukwu eme ebere use this thing ya wọkọrọ ha ejima abụọ nwoke ya rụkwanụ dị ime buo ya by the special grace of God mụọ ya na ọwụzi ọmụgwọ ka ya na nwaanyị mba nọ younger sister ya abịara ile ya ọmụgwọ n'ihi na mma ya eji ha ọ dịghị fit ọ gaghị abịali ọwụzi ha ụmụaka ọgbadana na younger sister ya bịara ile ya ọmụgwọ nwaanyị mba nọ enweghị ya kpọrọ ha ewepụ ihu nwanne ya bịara n'ụlọ ya ga-eti ya bịa tiwere ya anya na ọwa otu nne last born ha for that matter. Nwaanyị mba nọ Mza ọ ya ka nwanne ya nwaanyị si na shawama na-agụ ya ṅụọ gwa ese he na ihe okwuru ugbu na ọ magbolu onwe ya kpọọ di ya si ya biko na ya na nwanne ya nwaanyị soro gaga zụtara ya na ha ọsọ shawama na-agụ ya na ọzọ ego ya ma ha zụtakwara ya na ọ gụgakwa na ihe na-agụ nwata na-agụkwa nne achịgbuo ya n'ọchị egwuregwu ịhụnanya. Di ya sị nwanne ya nwaanyị jikere ka ha ga-azụta ya ọ ya ka nwanne nwaanyị jikere ya na di ya pụọ. Nwaanyị mba na ndị gara azụ shawama ihe taa ihe echi ya kpọọ ha na fonu renjechara nwunye na-epik ya kpọga nwunye na-epik shawama a gara ịzụ ebe 6 o'clock mgbede ihe ha ji bata na 10:30 ya jụọ sọ gịnị mekwara ọ gịnị mere ihe ma nọmba ha nwunye na-epik di ya sị na ọ polisi ji ha polisi nakọrọ ya fonu jide na-akpọ ha particulars ya na-amahụ isi na ọ dị paakị ya na ya ga-ewetarịrị ego ole rote or gawa station or this or that ya sị Nigerian police na ya believe ihe ahụ dị ekwuru believe onye ozugbo finally henye shawama ya taa shawama ụmụaka mgbe ha na-elole ya sa na ụmụaka abụọ ahụ ejima abụọ ha arahụ na ote ka ha shi nọrọ until one faithful day nwaanyị mba nọ na nwanne ya nwaanyị hapụrụ fonu ya gaa across the road ga-ezo ya nwaanyị mba nọ meseji abata na fonu nwanne ya nwaanyị younger sister ya na WhatsApp message ya gụọ ya n'elu ọ wụrụ na somebody si ya na ya mee ihe niile ọ na-eme ngwa ngwa pụta ka ha meekwenụ lo ngwa ngwa na ọ ma na nwanne ya nwaanyị na-arahụ ọgbawa question na ọ bịa na ihe eji wụrụ nwoke ekwe na egbugbere egbe na oche gị na ya na nga n'ụgbọelu na-arịọ ya ka o nwee ndidi n'ihi rịọ njin ya si ya mommy is coming na ya mee ihe ya na-eme ngwa ngwa and o make sure na ọ nara enough excuse from her sister. Message ahụ gbagharị message ahụ eme ya feel somehow message ahụ eme ya dị mad ya gbutuo so dị ihu screen were phone ka ya say that message. Mbata nwanne ya nwaanyị na-abata ya jụọ esi biko na ga-enyetụ ya phone ya ka eji mee call. Nwanne ya nwaanyị si mba o na ọkụ nọtụrụ last night ele ihe o ji ọchaji kwanụ phone ya na mba o na sister mba na phone ya na-alike inye mmadụ phone ya jụọ nwanne ya nwaanyị sị ele ihe
o ji etiriti ya ka ya wee onye ọzọ nakwa ọ na ihu ya ka ya ga na-eme dị kọ na onye kwere ka ọ chọdịrị ikpo sef ya gwa so one lady na-akwara ya kwa na enweghị ya chọrọ igwe ya ka ọ suspend ya that style ọ chọrọ ikwa ya na ya ga-abịa inye ya another style ọsọ oke ọwakwa ahụ a ga-eji ekupụ nwa chọọchị yes ya gwa na nọmba dị lady anaghị aga na last time ya na ya bụ nwere problem na ka ya mara ma ọ blọkụrụ ya fil na ya kpọrọ ya ka ya eji ya na akpa ya ọ dịla ready na o mee ihe ahụ o mere last time na ya were fon ya kpọọ ya nọ naghị epik na ka ugbu a na ya na suspect na ọ blọkụrụ na ọhịa eji si ka e were fon nọmba ya kpọọ ya ọsị ya mgbe ya kpọrọ nọmba dị girl the woman ya dailara nwanne ya nọmba nwanne ya nwaanyị akpọọ dis nọmba o ring ya o were fon nye ya buruzie oche nọrọ ọdụ nwaanyị mba nọ ọ ya ka ọ nọrọ ọdụ ya kpọọ the woman si ya biko na agwa ahụ ya chịtara na elekwe ihe a na-akpọ nọmba ọ na-aga the woman asa nkwa ihe mere nọmba na fon ya nọ nga na ọ ga-awụ netwọk ya gwa ya si biko na akwa ya chịtara na ọ kwabekwele na enwere staịlụ ọzọ ya laikiri ya ga-abịa iji ya dị staịlụ meshọ ya that style nwamba nọ mgbe ya na-emekọla na eji fonu ka ya n'aka were fonu nwanne ya nwaanyị ahụ na-emekọla ahụ n'otu a ka esi mere kọlụ ahụ gbabaga na bedroom gbashi ụzọ end ya dị kọlụ ozugbo the screen alọkụbe eunidbe code enwebeghị ọ bụla onidiri ya bazie na WhatsApp nwanne ya nwaanyị n'ebe na-akwa aka na dọ na-asị ya na ya nyere ya fon ya na elekwe mgbe sista elekwe mgbe o bidoro destin na onye ya fon ya ọ dị mad na ya agbachine ụzọ na inside with her phone nwakpo na WhatsApp ozugbo nche nwaanyị mba nnọọ ya bịa betewe kojiwe ya taịpụ aha die ozugbo aha ya agba ahụ o jiri save ya di my sis ihe o ji save ya nwakpo na WhatsApp ozugbo bide yes select the whole messages piam forward na phone ki ya ihe niile wụ audio ihe niile wụ pictures na ihe ndị emere na o tele ha mekwara nwaanyị mba nnọọ ozugbo ya copy everything send ya onwe ya gbagha ụzọ jụọ ya si na ihe ejiri mee ihe n'ugbo owu na o megacha fon ya nọ ka ochie na ọ na-emecha nnọọ fon a ka ochie na ya sị ka eji detogodo fon na sị ya biko na site onye edele fon ya by then ya ewepụla ihe ọbụla ga-eme ọ ga-eji ihe ọ ga-eghọta dat na videos ndị a ya kọpịrị ya ọkwa ya na-esend ya na-akọpịkwa ya na-esend ya na the other of WhatsApp line so that ebe ya ewepụ ya ọ gaghị delete automatically tie fili na before ọ ya na-apụtala na ọ ga-efent n'ihi na ya mechara menyụọ screen dewa fon ya na fure fon ka ya gba n'akpa tesazere fon ya n'elu tebụl gazie na wardrobe na-apịaga akwa emejiga akwa ga-agbaghezere ya ụzọ esi ngwa ọ batawa na efiliri na ọ ga-anọ with this phone for 1 minute ma nwere ihe ga-eme ọ bịa lee fon ya gwa yes na ya just mecha kọlụ gbapụta nga desa nga na mekọrọ ihe rọrọ ka fon a zụtokwa n'ike na ọ pịala fon a too much mmụọ ya gwa ya na enweghị nye ọdatin ya mere na ya just na-egwusiga ya egwu normal egwuregwu ya na nwanne na-egwu ọsị ya na ya laikwa ihe omere ugbo na ome ofi ya fili na chọrọ ịbịa gbariere kredit small credit ya nwere ya elekiri nwanne nwa ya egwu o were fon ya kpụwa nwaanyị mba nnọọ nza gawa through the whole messages na-ege ọdio nwanne ya nwaanyị na di ya bịa ghọta that na ihe ha na-eme awụhụ ọbịbịa ha ọ bịara n'ụlọ ya na o mere complete 2 years di na nwanne ya nwaanyị anyị kpawara na o teele ha mewara na mgbe ụfọdụ di ya na-eme travel na ọ nwanne ya nwaanyị ka ya na ya bụ na iso emere mgbe ụfọdụ di ya na-anaghị alọta na nwanne ya nwaanyị eshile skuul ya di ya lọji ya na hotel ha nọrọ ebe a mee ihere ha mma na e nwere pictures ka ha sechara nwa ha na hotel room na nwaanyị mba nọ na nwanne ya nwaanyị jicha picture nude di ya ebe mgbe di ya gbaga egwu na-awụli elu ihe o jiri wuru nwoke na-akpọ nwanne ya na-achị di ya gwa so o mechakwa ihe o delete kwe ya mana nwanne ya nwaanyị delete ya na the whole thing ka na phone ya na ya hụchara everything ya bịa hụzie ka gbara ya n'isi tem ebe nwanne ya gwaga di ya that na ya dị ime na di ya sendịara nwanne ya nwaanyị ezigbo ego na ụdị na ọwa ego ga-ejiga shie ime ya so oke o ebe a ka o ji aka filie na ya ji ahụ wali ọ ga-atụwali nwaanyị ime nwanne ya nwaanyị na-anara nwa ya ego o si ya ime ya na ga-eji aga isi ime na ihe nwanne mere nwanne ike kwụrụ ọtọ bụ ya na nwaanyị mba nnọọ nza ya ma otu esi ebido ịkonfront ha ya ga-ebido na ke nwanne ya ka ga-ebido na di ya ma ya nọrọ nga one Sunday ya sawakwa ahụ sacha ụmụ ya ahụ nwanne ya nwaanyị si ya gaje chọọchị jikere gawa chọọchị di ya si ya gaje ịhụ enyi ya nwoke jikere pụwa na ya mana ha abụọ agala imeti
ya nụrụ na-ele ụmụ ya abụọ, ele ije ya na di, ele sekuriti di ya protectịrị ya, ele ụzọ amamihe Chineke tiri n'ime ya eji nata nwanne ya nwoke mmiri mgba ha jiri wụọ ndị nwere ụmụaka today. Nọọ younger brother ka na-ekwu okwu, ọ kpụrụzie younger sister ya lakpụrụ, ebe nwanne ya nwoke sọjestịrị ka ọ bịarịa ya elu tụọ ya ime naturally, ọjọọ kpụrụzie nwanne ka ya na-agara ya elu, younger sister ya lakpụrụ, ka ọ wụdo younger sister ya na-amahụ na ihe na ọwụ di nwanne nwaanyị, somebody ya na-akwụrụ ụgwọ school, somebody enwebeghị ihe ọ nara ya hapụ inye na bitere ya alụ ka elebi eshi ebido ka otu ya ga-esi confront mmadụ abụọ. Nwaanyị mba nọ ya chege isi ekwuo ya egbe. Ọ ya ka ya nọ last month ya jụwa di ya, by then nwanne ya nwaanyị alaala, ya jụwa di ya sị nwere ihe o nidiri gwe di ya si ihe dịka gịnị, ya gwawa di ya si ahụrụ otu ọ na-eche ele nwanne ya nwaanyị anya, na ọ na-adị lost ma lewe ya anya, na ọ laikiri nwanne ya nwaanyị. Di ya nọrọ nga rekiwe bawara ya na ya akparịga ya, na ya akparịala to the highest level, na ya dị stupid, na ya akparịala ya, na ya akparịala ya, and ya ma mkparị ya niile na ọ because of ọma secret ya, na ọ because na eji secret ya, na ihe ọ na-eme ugbu a ka ya gacha ọnụ ọ ka ya kọọ ya ihe ka ọ mapụta bịa kowa ihe na-enwe onye ma mgbe o mere, na ọ ya nwa sọjestrị, na o chetakwa na ọ ya nwa sọjestrị na ihe ahụ ọ na-agba kpụrụkpụrụ na-achọ otu ọ ga-esi kọọ ya ọnụ wit iwe gwa ụwa na ya ga-atụwali nwaanyị ime kwuo eme ebi nwanne ya nwoke emecha ghọta dat na mmiri mgba ya, na o chetakwa dat na Igbo kpọrọ m na ọ ya ga-ahapụgo ụlọ nna ya, na nwa nwanne ya nwoke ga nwa nwanne ya nwoke mmiri mgba ya, na ọkwa nwa ya na nwanne ya ga-esetụlụ na mhote this man shi na-eme destin, na ọ bụrụ na ya ma ihe eji na ya gara rịọwa ya ọtọmatik bido rịọwa ya dị erekicha chi aka chiri ka imoto mapụ eji ya si dị oke na nsogbu anọ na ya nọ na ihe o kwuru na eweliwe ya wepụta obi na aka ahụ agala na ga-ekwute ya ga nwa ya nwa ụta a ga-ejizi ọnụ ya agwa ya ihe dị ụta mgbe ọzọ. Na ụbọchị nta ka achịcha na Owere nchi di ya tọọ nọ lee ya ka ọ na-enwere anya o lere ya anya ahụ na o bu a lot of confusion and surprise, lee ya banye na bedroom. Nwaanyị mba nọ mza o kweghị ya ịdị iwe nọ meju ya obi, ya nọrọ nga kpọrọ ụmụ ya abụọ gbachie shedi, chịrị mkpụrụ akwa ya ole na ole, chịrị ka ụmụ ya gawa na ke nwanne ya nwoke ka ọ na-adabara ya na ya ka etoro ya nwa direct, ya gaa n'ụlọ ebege ọ na-ajụ eso gịnị, ya na-ebe ọ na-ajụ eso gịnị na ole ihe ọwụ, ya were fonu mepee datin ha ịga ya nwanne ya nwoke n'aka, so were anya ya gbara onwe Krismas, ya baiga na room ka doro ebe ahụ nọrọ ebe a na-akpọ kekekeke, nwanne ya nwoke alakpo na ma chat ma vidio ma ihe niile lakpo n'ime WhatsApp, bido kọwara ya aka si emeghe ụzọ ya ahụ na ihe oji na o meghe ụzọ ka ya na ya bụ diskọs ya emeghe ụzọ. Nwanne ya nwoke apụta ọ jụwa ese ele ihe ọ chọrọ ka eme, na ele ya ji ọnụ ya chukwuo ihe ọ chọrọ ka ya mere na ihe ya ahụ na o kweghị ya ịdị na otu esi efili gị na ya nwere ike igbu mmadụ and onye ya ga-egbu na nwanne ha nwaanyị na ọwụhụ di ya. Nwanne ọ si agwawa ya si ya na ya dọ nwere na ya hapụgara ya okwu na ya jọsịsị ka ya bịa n'ụlọ ya dị cool off nwetatogodo onwe ya nọrọzie n'ụlọ nwanne ya nwoke sendịara di ya meseji, ofu meseji n'ime meseji o sendịgara nwanne ya nwaanyị, biko jishi ike ga-ewepụga nwa na ya chọọ ihe ga-abịa bute katakata na ọ ma na nwanne ya nwaanyị na ọ na-amaka ime na ọ gaghị ewepụ nwa, na ihe first ego di ya sendịrị nwanne ya nwaanyị ọ ga-eji ewepụ ime na 120,000. Nwaanyị mba nnọọ ya were that particular one sendịara ya di ya jụọ ese na ọwa ihe a kpatara o ji na-agwa ya dat nọ ụmụ nwaanyị o detere in the past na onye na ihe ga-eshinyere ya ime na ndị oshi gị ime ahụ nwanne ya nwaanyị. Di ya mere fon kpoga ya epik kpoga ya epik. The next one ya sendịrị ya ebe ya na nwanne nwaanyị doro n'elu bed, nwanne nwaanyị na-evidio ha ma vidio ya na ya abụọ ha n'okpuru duve, ya sendịara ya that one si na o kpole ya kpo na o sendịwara ya meseji na enwe ihe ọ chọrọ ikwu na o sendịara ya meseji, ya nọrọ ga sendị ha na vidio ka ebe ọ wụliga elu ihe o ji ododo ore na-awụli elu, nwanne nwaanyị na-achị na-agwa ya na obukwa ife nwaanyị ọbụla na like a na-eme ka egwuregwu na-achị, nwanne nwaanyị na-achị ọ na-awụli elu ihe ụwa na-akọ kpem ya sendịara ya that one. Mgbe ka di ya ji sendịara ya meseji gwa na ya agaghị ataipụli na ya aka ya amaga jijiji na opi ike kọl ya ka ya na ya kwuo na obiko gbaghara na ọ lọta na ya chọrọ ikwuru ya. Ya nọrọ nga pik kọl di si elele ihe ọ chọrọ igwe di ya si ya na ya dị very very sorry
ya gwa di ya si na ọwụ ihe ịdị sorry na o buzo ụta ya nọ n'elu ya na-eplay victim achụkpụ ya okwu n'ọnụ eme ya ka ya nwa lakpo n'ime ụlọ eme ya in fact eme ya ka ya ga zụrụ ọkụkọ bịa rịọ ya fụ okwu obere okwu ajụjụ ya jụrụ ya n'ebe o shiri otu a dị n'ebe o kpọrọ nwanne ya lakpo jụzie na nwanne ka ya agagharị ya elu tọọ ya eme naturally na ya ga-agwa nwanne ya nwoke na ihe a na o mechara lekwe ihe mere nọ na ụmụaka abụọ ya kpo na ọwa ụmụ ya na ọwa ụmụ ya and ya ejikere biko ya chọrọ ifile for divorce ya naghị alụzi ọ sị di ya na na-arịọla ya na nwaanyị mba nnọọ Mza na di ya ana na-akpụlụ ọgwụ si ya gwala nwanne ya nwoke na ya biko na ya gwala nwanne ya nwoke na ọ bụrụ na ọwa ego ka ya ga-eji ka monita na okwu ego ya ga-enye ya ka obi ya loo atụ na ya hapụkwuna nwanne ya nwaanyị na ya nwanne ya nwaanyị separate ela kemgbe 3 months na ọ chọkwa na ya ga-enye evidence message WhatsApp message datiri way back 3 months ago na ya ga-eprove na enwezi ihe jikọrọ ya na nwanne ya nwaanyị na ọ nọ na relationship a very serious relationship ọhụrụ na onye na-alụ ya nọ ya nwa pulu na nwanne ya nwaanyị achọghị pulu na ya biko na ọ chọkwa WhatsApp proof na ya ga-eji ya messages datiri way back 3 months ago iji prove na ya hapụla nwanne ya nwaanyị na ya biko agwala nwanne ya nwoke destin na ya biko na ụmụaka abụọ ahụ wụ ndụ ya na okwu ehi ya o nidiri ka ya na ya ga-enye ya ego ahụ o just mention na ya ga-akwụ ya ụgwọ o were ego ka ọ ga-eri ọ sịkwa na ya zụọra ya ụlọ ihe ọ bụla ọ si emeri na nwaanyị mba nọ ihe niile na nwoke akpaga ịzụ ụlọ maka ya mahụ na di ejiriri ego na ụdị na ịzụrụ ya ibelieve na ya ga-azụliri ya ụlọ ya na-ajụ so who knows ihe nwanne ya nwaanyị na-enwere through di ihe kwesịrị iwu ihe onye mara na nwanne ya nwaanyị ahụ dị greedy na ọhịa sị ka ya bịa gbotowara m ugbo ene na otu o shedịrị ya na mkpebi nke ya na ihe ya conclude wu na ya ga-edivorce di nwanne ya nwoke ahụ alụbeghị nwaanyị na ya ga-agwa ya na ụmụaka abụọ na ụmụ ejima na ọ ya nwe lekwe plan ya na di lekwe ihe ya suggested lekwe ihe mere ka ọ dị awe na ụmụaka ahụ wụ mkpụrụ ya then ya ga-apụ ketu otu ya ga-esi mere ezie ụmụ ya mana bịazie na nke nwanne ya nwaanyị na ya chere ka ọ lụcha di na ọ lụcha di ahụ ya ebido send waziere di ya pictures and videos and ihe a niile gwa di ya ote nwunye shi bịa nara ya di ya lekwe ihe nwunye nwanne ya nwaanyị mere ya how much more na ọ na nwanne ya ga-eme ihe na nwunye gụkwakpo enyi nwoke alakpo na ihe chegere ka onye ka ahụ ka ọ bịa lụọ di ahụ ọ chọrọ ịlụ na ihe chere na ide ọlụrụ di na ihe ka a ga-eji ekele di ya hey nne m isi ekwuo m egbe ya sị mgbotowara ya unu na plan ya nọ na ọ dịkwa enough na enwe onye nwere idea otu ya ga-esi mee this thing ka ọ dị more brutal ka ọ dị devastating na ya chọrọ ịshata mmadụ abụọ na mee ha ụwa ha agbajụsị oyi o kwekwula ekwucha m sị nne m ya sị nwaanyị ọma m sị ya zam m sị anọ m ihe ikwuru n'obi nke m isi m kwuru aga m asị gị enwekwala ihe ga-eme n'elu ụwa ka nwanne dị dị aware stick to that plan ụmụaka ahụ ọgụ nwa buru ha n'afọ 9 months ị nwere right isi na ị naghị alụzi but let that secret remain that way that na ọ dị gị na di gị mụrụ ụmụ ahụ enwe ihe ị chọrọ ime nwanne nwaanyị ka dịrị gị na ya bụ mana ihe m na-ekwu okwu ya wụ ụmụaka dị involved marakwa amara ọfụma ya edoo onye anya ọfụma na ọ nwoke ka gị na ya bụ omega ihe in this game in this whole thing ụfọdụ ụmụ nwoke enwechaghị much to lose gị gwa ụmụ gị destin nwanne ya nwoke agaghị alụ gị mana ọ ga-amara na ụmụ ejima ṅụ na ọwa ụmụ ya then di ṅụ divorce gị o nwere ike jụzi ụmụ ejima si ebe nwanne ya nwoke amara na ọ gaghị akpụrụ ụmụ ya once ọ lụrụ nwaanyị ọzọ eklozule chapter enweghị mere this man ọ ga-alụ nwaanyị ọzọ ọ lụọ nwaanyị ọzọ ya na nwunye diredi pụta na ha na-aga ime nwa adopt ga-awụzi that chapter dịzi o nwere ike gwazie nwunye decide ezi ịgba nwunye ọ gwazie nwunye kasị ụmụ nwaanyị achọghị ịma ihe ha chọrọ ịhụ ha dị aftawo na this man na ọ wee free man ha achọghị ịma ihe segere ha na nwunye ha ihe ha mee ka abagodo abanye this man nwere ike ịgwa nwunye second wife ọ gala after divorce ya silekwe problem ya ha ga-emere nwa adopt ha nwere ike ga ụlọ ọgwụ use an unknown donor enweghị ihe mebiri na ndụ ya mana o mee ihe ọ chọrọ ime enweghị ihe o luzuru nwanne ya nwoke younger brother mee na ọ mara iwu then ịkpọrọ ụmụ abụọ ha yes ọ ga-enye ya support ụmụaka ahụ too being that nwanne ya younger brother ya lụghụ ka ihe ga-awụ position ha don't go there ọgụ ma suggest idea ṅụ mara mma leave it the way it is for the sake of your children bere nwezi ị chọrọ ime nwanne nwaanyị ka dịrị gị na ya bụ I believe obi lom ị ga-ewesịrị iwe ma hapụ ga ya ka o buru ụwa ya gawa mana ịhụ na ụmụaka abụọ biko
emekwele ka nwanne di abịara bịa bụ ashiwa ibu ashiwa ụmụaka abụọ ejima abụọ ga-anọ n'isi ha ga-ama ụzụ mkpụrụ ha but the question wo the young man nwike ọ gaghịkwa alụ ọ gaghị alụ in fact ọ gaghịkwa alụ ọ gaghị alụ ọ gaghịkwa alụ ọ chọghị ịbịa ọ gaghị like ibe tigo onwe na that entanglement ihe ọ ga-anọziwe na-eweta support o na ụmụaka na ọwụ ụmụ ya di gị ga-ewerezi iwe after na ụmụaka wụ ụmụ ya ebe ikwele ihe ahụ chọrọ ikwu no problem and then when a divorce o di divorce ole ọ gbochikweghị ya na ọ ga-atụwali nwaanyị ime gbochikweghị ịlụ nwaanyị ọ ga-atụwali nwaanyị ime aga ị ga-ahụ ndị ga-alụ ya top sympathy have look then he close ole chapter enweghị ihe mekwere this man enweghị ihe o luzuru so hapụga that part ịchọ divorce gị divorce ya unu ekwu otu uri shere ezi ụmụ unu ga lụọ arịrị di o kwere nghọta ụmụnne m ihe m gwara ya sị nwaanyị mba na ya aghọtawala ya ahụwana ihe m kwuga na mana mgbotowara ya ụmụnne na ya ga-like ịnụ from ụmụnne ya ụmụnne m ekwuole m obi ka ihe m gwara ya enwekwa ihe gị onwe gị ga-agwa ya enwe nnọọ ihe ga-asọjestịrị ya ụmụnne m enwe nnọọ ihe unu ga-agwa nwanne anyị nwaanyị a unu gwa ya unu na-ahụ otu ụwa na-adị onye na mmadụ kwụ achụghị ewe somebody nwere this type of problem nwee this type of wise woman nwaanyị maara ihe mara otu esi egbo mkpa mara otu esi achụ ụchụ mara otu esi ewepụ ihere kpakọlọtaga ma ihe na family ọma na onye ọ na-ekwu onye ya na-ebi na-achọ restore dignity onye ọ chọrọ ịkwụnwa dịka nwoke ebugo n'ụzọ gbuwe o tele ogbuwere n'azụ gbukwe enwe onye ọ gara ya hụrụ nwanne ya nwanne ka enwee mind na-ajụ nwanne ya nwoke na ọra ga nwunye anya while ikpe nwanne nwunye ha alakpuga ụmụnne m na-ahụ ihe ahụ ị na-achọ ka eme nwe ihe imege deliberately freely na-amaghị otu ịchọghị eme send ụmụnne m ka ha bịa gbawa okwu ụfọdụ ụmụnne amaghị nwanne imagine ihe nwanne mere nwanne ya imagine ihe nwanne mere nwanne ya ihe ọnụ n'obi unu ga-atụkwasị unu tụkwasịrị m ọngọ ha m n'ọnụ udo dịrị unu